Enyemaka kọghị nsọmesoraga anyasa ifufasa bụgbasa n'onye mme ụzọ bata n'ike. Enyemaka kọghị nsọmesoraga anyasa ifufasa bụgbasa n'onye mme ụzọ bata n'ike. Enyemaka kọghị nsọmesoraga anyasa ifufasa bụgbasa n'onye mme ụzọ bata n'ike. Onye nzọpụta m anaghara ụra. Enyemaka kọghị nsọmesoraga anyasa ifufasa bụgbasa n'onye mme ụzọ bata n'ike. Onye nzọpụta m anaghara ụra. Enyemaka kọghị nsọmesoraga anyasa ifufasa bụgbasa n'onye mme ụzọ bata n'ike. Onye nzọpụta m anaghara ụra. Enyemaka kọghị nsọmesoraga anyasa ifufasa bụgbasa n'onye mme ụzọ bata n'ike.